a dream I know. Deep up my feelings for you. Watch. Hello, reality viewers. Welcome back again to Reality Latest Gist, the home of news and politics. For this channel, we dey drop news every day and we dey react to every videos wey comes our way. And na reality news now we dey drop for this channel, and we dey also dey talk am as e be. If today na the first time we say you dey come across this channel, you are highly welcome. Thank you so much for stopping by. And if you are returning subscribers, I appreciate all of una for una massive support to this channel. I say may God bless all of una in Jesus name. Amen. I get video wey I wan present to una this very moment, and I go dey follow una dey watch the video. After we don watch am together, make we drop our opinion constructively for the comment section. Like our videos and also share our videos if possible. Bye for now. Oh, don't tell me that. When the point you, as I was say, wow. Yet again, as I was say, wow. On what any reason each guy will put it at home. I'm gonna come miss again when Women Express. Going up now what time this night. Can I go you? One Obi Adrogo do as Umi Yoma. Obi Adro Mumma. Yet again, I'll come man or you want to define we of man. How what is it this way later? Yet again. Now, I'm not happy. Go. Get on about even not sometimes you do understand. Say, come go out of my Jesus Christ, well, my God. Mua send on your brother, you know, given now by Jesus Christ, well, my God. After Jesus was spinning no arts here, the when your wife. If any no recruit to ije na Bible Igbo n'aka kịta n'anya fụ na ndị recruit bụ just few people bụ ndị nọ eliru na dị ọrụ mana ọ bụzie na ị na-anyị ga na-afụ bido na the book of Romans ọkwa Paul 1 Corinthians First and Second Corinthians. You got Thessalonians. You got Philippians. You got if you get Erika, the last. And what is Philip, both for Paul. Paul Afrodo, Jesus, or one just now, Nante. As only room hobble. Yet as only room hobble. If I trouble to a massy chicken, does him no. Just can we him whether my for fake news or real news. Macanoto say I go do for now. Some people are fear no fake news, some are fear no authentic. So more to compare if a butcher, chicken does him. Oh, see, I'm the Arabania from no I could do. Because eventually we have an age Paul and I'm a look at. Jesus, I can look at Jesus, born and wire. Nakana for me, that was Nambico. I'm not in the mood, is a call. Not in the mood. Jesus, born you don't know you do. Now, Paul has sent drop if you do God. Father, can take care of your money. It was questioned. One now when you follow mother, follow mother, they like Lonia, they like Gonia. Can you feel like about the person? Other action, no, they put out there before they got right. Abra if you know the eye man getting a brain. You can follow now the kind of brother but if the gentleman. Now the can again, I never give again until Nigeria. Now the can of different negotiations. Now rapid fire. Now some on the way. Ndiani edge you have one now the canon will if all resolute. I go on, I'm not getting up to Biafra. I can go and also. I talk him. No getting up to Tiger Moyaga also. You never wrong you up Biafra easy, do a cock at an easy. I said to go.
ọkwa ndị amị ebutego tankị fa jee n'obodo dị Orikwulọbịa ebe ka esi mee agbaje ebe a na-apịa mkpụrụ na-apịa mkpụrụ. Nna Chike Dozie m, where's your voice? Ka ebe onu dị, what is happening to you? Nnamdi Kanu bụ ọga gị sef na-amapụta mee emergency broadcast. Ide emenwu common broadcast na go and sit down na-asị m na-ebu DOS. Ọ bụ ibu DOS ga na-aga ntị maọbụ n'oge na anyị ga-ama onye bụ DOS. Abụrụ bụ ịda aza DOS n'ọbụ ịgbanwe mbasa efe ide ebu mgbe achọ ị na-emezi kịta na ibi na-emezi kịta akwa ka ejezie tụzie vootu ịnọsi nsi na-agwa ndị mmadụ na between 5 and 10 no sit at home. Anyị nwere ya no sit at home ọ maara anya eme ife na ya pụta tara aka akụkọ ejikwa wee bụzie na ndị igwe apụta ka ekpuchi ife niile ife ekwu anyị gwara ndị ụwa niile bụ datina ife ekwu from that day bụ na ọ bụ na release Maazị Nnamdi Kanu unconditionally on or before 4th. Nwanne gee ntị na mụ abụ ana m eme news anchor, abụ m anchor, ama m ife m gwara ụmụ ụwa pepa niile dị Naijiria ama m ife ha dị. Anyị gbara pepa Naijiria desịa mụ akọwalụ nke bụ eziokwu na nke anyị bụ nke anyị na ife Nnamdi Kanu na-akpọ ndị abọsị na Gota Media, Yoruba Gota Media. Ọ bụ na ime eyi Nnamdi Kanu na-asị na IPOB ụwa dị a nwa onye bụ you must follow Nnamdi Kanu ma omume ma action ma ife niile ebe Nnamdi Kanu IPOB bịa n'isi ife ị na-achọ bụ ka ị deviate from original plan Maazị Nnamdi Kanu debe. Onye ọbụla na-found a foundation o nwere original blueprint ọ debere. Ịbata di a ebu na attitude gị bịa ka echia n'ụdị nke gị no, ị ga-abide by the principles onye a debere. Ọ ife a ka iji lọbụ ọnya ịbịa ihe abịa na amụju amụ oyi ịfụ ndị amị gbagharịa ichenji okwu overnight. Nnamdi Kanu bụ a very stubborn man. Nnamdi Kanu anọkwa na negotiation because ọ maalụ n'ihi na fọk na etu o kwesịrị ịdị because na-egere n'akwụkwọ ifolo nke dị n'akwụkwọ nye ka onye ka Nnamdi Kanu ji wee nọ na prison na ọ bụrụ na emetu ya isi agwa isi akọ ife na-akọ mmiri ebee ka emechiga akụkọ Biafra long ago. Ọ bụrụ na anya bere ụlọpụta m ihe anyị debe arụ ụlọpụta m ihe anyị gbaje n'ụzọ igwe okpo mmiri gbapụta ya ete mba na-etere anyị anya aga if you try am ọrụ a mpụta na if you try it mụ na gị ga-apịrị ya one on one. Nkekwa mmadụ ijebe jim kịta na-echekwa jim because na nwa elu one on one nwanne nwa elu na nkọmpe mụ na gị achụkwa die ọkwa ịdọpụta nke anyị na-akọ akụkọ since Nnamdi Kanu since agụgbara Nnamdi Kanu etu a ka esi anụ akụkọ anọkọta anyị ndị mmadụ mezi dị confused nna anyị ka na-ekwu okwu Biafra ka ọ na-ada ekwuzi a na-achọ information kịta aka ịga mmadụ rizi Nnamdi Kanu ji wee kpọọ Simon Ekpa si ya jidere m redio Biafra jidere m hold this position. Ndị agha na nga na-edebe arụ na ọ ṅụrụ iyi gbarọ ndụ onye gbara ya ọrụ gwụrụ ife ọfụ Apostle Paul agbọrọ Jizọs ọfụ heart big heart onye ị na-efolo bụ na your heart na-ada syndrome isoro gị bụ ya na ọgbaghị na ọbụ ngịnwa ikwu elukwu a na ọgbaghị na gịnwa bụ replika na-echenji ga-echenji na-egosi evidence. Ebe ekete ebe ya edebe arụ obodo ọlọ na life ụmụ mmadụ ga stake na which kind life ụmụ life dị dị ana grab life dị dị a sụsọ na ala Igbo ka ekpo tankị niile ndị amị buru bịa gee ntị na 3 days ago or 2 days ago a commission airport Anambra State commission airport Anambra State plane kwesịrị ịda dị a even airpeace one I cancel all the flight sigo na National Emergency Management Agency nya nema na ọnọrọ ọrụ na FAAN Federal Aviation Authority not what na federal approval aside ya so no insecurity enwelu insecurity na Anambra State maka election
after ka emechaziri ihe ikpote 34,000 policemen. Ije kpote 34,000 ka iwe mee ka echọ na-emelụ election na Anambra steeti. Kịta ka eji ndị a na-amụ ife mmụọ bụ mmadụ ji wee na-asị na onwere ife ọbụla anyị nwere ike ime achieve ma ọ bụ na anyị soro n'ụdị ụzọ omenala. Ọ bụ na ife omenala ka anyị cha nọ na ya kịta. Nwanne ekwe ifere abalị ya na-ekwu okwu a mmiri ebido izo mmiri na-ezo egbe mmiri a na-agba ifu wita mọta nke ga witi egbe iri na anyị mapụta nwa ilo you no go fit come out itinye na atụ akwụkwọ mmiri na-ezo. Nwanne ọ bụ na dị dibịa mmiri niile nọ n'ala Igbo, Ebonyi steeti, Enugu steeti, Abia steeti, Imo steeti, Delta steeti, Rivers, achanelụ mmiri na Anambra steeti ọsọ ga-agba. Achanelụ mmiri ọsọ ga-agba ka e wee achieve ife achọ ka ebute echi ka anyị mara ebe ị ga-asị na atụrụ elekshọn a ebe ka ị nọ wetu ya we for which room ka ịtụrụ ya IPOB ga-akwụnwe ụgwọ ya pour the money. Mmiri ezo bito taa bụ 4 tonight mmiri ga-ezogide ruo 7th ka ị bịa kwuo ebe ịtụrụ elekshọn ka anyị mara ebe isi leta to the same today ka anyị fụ luxurious buses ekpent green ka ọ na-abata Anambra na-amabata Anambra ọ dị SS emechaa fụ ụmụ Homa bus ọ dị SS elu odu ndị na-abịa ịtụ elekshọn ka mmiri zoo ka anyị fụ ebe anyị atụ elekshọn na Biafra na Anambra steeti a. Batanụ na omenala batanụ na chigata n'azụ ka anyị wee were ofu okwu wee folo ndị a ezo buru Baịbụl mkpụrụ isi mba na Jizọs Kraịst segoro ọsọrọ kpọkwa Jizọs ka ọ bịa mechie ife a na ịgbakpọ nwunye na fon ha na-akụzi sọntị na-emefa ife a 2018-17 for 2 days to election asịkwasị bịa tụọ election agbapụtasị abịa tụọ election na onye isi ekwuela elu nke gbara onye isi ilu na-agbapụta okwu nsogbu aja everywhere onye isi ka eji nkịta akị kwesịrị ịda-abụ ezigbo mba sef na-apịa zu ka e wee malụ na onwere onye nna adị zụpụta na onye adị dangerous nọ n'ebe a na-eme ife ka ndị elders which kind royal highnesses ebe ka fa nọ since ewekpụrụ na ndị kedu ife fa menwu since enwere ife fa menwu na ikwesịrị dị negotiate with ndị mmadụ. No, you don't listen to anybody. I ga na-achọ gị achọ ị na-emefe ị na-eme ọ bụ na Nnamdi Kanu na outside na-ekwukwu election na Anambra steeti na a ga-anụgodu ọ na-enye gị update na ife na-eme kịta na ife na-eme na nwanne guy ịma mmadụ na-agbalụ today na Anambra steeti o nwere obodo ya nyegudoro ọsọ ọnwa na-agbafue ilue n'oko kịta ilue n'oko na Anambra steeti ọnwa gbara ọsọ nwere onye nọzi dị a ka m na-agwakwa ya ọnwa na-agbago ọsọ ụmụ akwụkwọ niile onye ọbụla analisie ị na-enye ha update ị na-aba mba o nwere ife nna temụọ start chọọ nko mix enya olu ga-adị brutal n'ọrụ anyị na-emefe US nọ n'ebe ikwu nwa okwu ị ga-resign kwesị ebe a pụọ ka m na-agwakwa gị eziokwu ife agbakwesị kedu kwesịrị na-apịasụ ọma Buhari bagharịa mba Nnamdi Kanu na-aba ị na-atụ egwu ịba n'ime ịgba na egwu ịdọrọ fit ị nọ n'ọrụ ịwa dị ya ka m na-agwa ya gị na mmadụ adịghị eme ife negotiate ikwesịrị ndị a na-abụ ezigbo mba a na-akpọghị Chike Dozie m onwe efe achị dị a since ịbụ na a ga-eje kọtụ ndị mmadụ abụrọdị na a ga-eje kọtụ nekwa update ife ejeta nothing anya na-anụ nothing ndị mmadụ adị confused ama mana agbaghị na-agbada agbaghị na-ebutere amị tankị nke chelụ ka eme ife a ọ bụrụ na onwe ndị political solution aka eweta gị since ọta ka akpụ Nnamdi Kanu ọta Nnamdi Kanu akpụrụ since efu na iti ego ife ụwa niile na-echezi ka afọ akshọn eruo mgbe ị ga-ebupụta akshọn n'ebe a na-asị na ndị igwe chiwesị na ndị nka jiwesị which who are those people nna make them enter house where them dey since no negotiation my friend you poor people ebe a o ife ji ama man pray no iko nke nọkata iko this one onwe chọọ ịgwa gị abi maka ị na-ebe onye na-ebe ebe US na guys ịnọ ka ị ga-adị tip to ife ndị dị n'ọrụ action ebutego go for 34,000 policemen and so Ojukwu fụrụ 99 ebe 100 ka ị na-agbababa na Nnamdi Kanu nwere ike ịnọ n'ime ebe a ka mba gị eziokwu Nnamdi Kanu nwere ike ịnọ dị a nọkata due to position ma kosi n'ọrụ dị a o nwere ike onwe kosi
One will if I executive order. You take a decision here because when you going to take a decision under duress. Kamalu go do na akpachapu na the Kanu n'ụzọ. Na-eke mụkwa millions isi na agbali no here. Me go do me abụ na the Kanu na yosi biko. Nwanne biko si me mi ona. Nwanne biko amana na the Kanu na yosi ayo. Eti ebe okwu ọnụ I kwesịrị go do here. Kere to us no go bring us into this work. Na ebe na emefa. How dey come here? Huh? Ebe za ko bi na ndị mmadụ mba. No. That con go do more like ya. No like am at all. Okay, no para send the mmadụ bịa join. O we ndị obi lewa. Ibura fa don yiru n'ọrụ akịta. Nwanne isi ke ọ dị echi agwa nke ebe bịa akịta. Mmadụ erika. Ana n'ọrụ kwanjim. Eh? Kedu dị akọ beba. One make I tell you. Oh well, if I na go lose here, if any bụ action. Can never go. Well, if any the action, he said to go pace. One in the kili, eputabago no ako. Anya deserve no. Can't get kiss ya manage situation. Huh? Which kind poor mother guy rapia. Since you was in the can, those are our poor mothers in a far go a lot. In the end, I was always saying, talking look finish line, and whatever and ask them your poor mothers. Or talk him as you were poor mothers. If I put you were poor mothers since. Or will if you change you since? A poor mother, can you wait poor mothers? I honor you. I the poor, I the wretched, I the vulnerable. Yes. Oh, we'll get money, get melody. If you see when I don't want to see better. Can you feel me? Muaz no mum here. I wouldn't have one before. Say, well, it will not talk. You know talk. I don't go me no akite na kwai. Oh, go to a. Ke man upon more people na dia. Ndia na sifa join. Fa na bia. Ke man defend the kitab na bomba to bomba. Bomba to bomba. Iji nego mmadụ na amụ. And them mmadụ afụ ni join na amụ na onye a dị helpless. No one before game music in all of an hour. Could I go and get up here? Ngwarapia check I would. Ngwarapia I would. Oh, yeah, I said Rapia I would be a better go there. Only a talugunisi or zero to do. He went to the Anike in Asana and I said, I said it. I never run and see the bar before. Ketaka was saying that, but good woman. When the men's one minute was in the zona, he went up with that thunder. Tezbo thunder na agba onye ọbụla baa n'ụlọ onye ọbụla enter house ị na-apụta egbe mmiri a na-agba gị n'isi godi na confirm ị manụ na naanị Igbo ka ịbata nekene ka baa dị scatter anyị na-agbasịzi ọsọ even in our own land no plan o nwere ife ihe egbenwu ijọs nọ n'ebe ị nọ ị na-akọ mpike ibe na Facebook ịgba wọ na ka baa dị porous baa just be like that n'ezi ụmụ nwaanyị na-agba ọsọ nweezi onye no backing. No back up. Nobody go stand for you. Villages in that or Chakom guys in our water to go. If the question is a man, he can feed him. He can memunka. Time alone, even to talk, you will know. In order to have I control the power, and I control multitude. I think we can make negotiation. And then there's a say, okay, no problem. Next rock and the one to vote. Nice rock and the one to vote. Come on, now, you should be the unconditional release of Martin and the if I don't have to vote to back him, no, you get heads him up. Jagged, oh, my plan of you. Yeah, the Parana election, no more. And when on your PC, more just saw a tia, only buy a Parana dear, or by your go power. I didn't want to put them or Jamatana can do hundreds and thousands, go to everywhere. Because all game, if any actual, if I have opportunity, buy no, can't go to vote. Today, Kaino. Nne mo kive bobte. I want to buy the attended one. At the top, a phobia, didn't today, guy for one PDP with a strategic. He's in him up to 400 naira. 400 naira, no more. 400 naira, no more. What insult?
Those people are going to find them on the one outside in our paper. Don't be stupid. Why you getting a 400? 400 naira for 4 years. Every year 100 naira. Every year 100 naira. If you got nobody. Very come. Kedaba nke bụ ndị bakati gburu egbuenya eji na n'ọgụ egbuenya ofu odogwu ana etu odogwu niile nọ na be anya na sigo ndị bụ na ife ụzọ gwara ike aga anya ị na-afụfe asị ndị ọjọọ mafa ka anyị mma ka gị nwee action bụ ndị nwere ike ise egwu nwa obodo ị na-akpọrọ anyị Jizọs since Jizọs akwara abịa ike nọ na-akọ akụkọ come down here ka anyị maka ise chọkwaba anyị nọ ebe a na-akọ mgbu every time ị nọ na Facebook na-akọghị bịa kịta ka ife omenala ji baa uru onye ọ bụrụ na anyị nọ ife omenala kwuo na ọkụ ifu ndị amị niile abatara moto fa ama asụ asụ echi onwe nke ga-asụ asụ asụrụ ga-asụ ọrụ n'ala Igbo nwere nke ga-asụ asụ n'oge mụ na-aghara akọrọ Ojukwu uchu wee dọọ to 1967 stroke 1970 ịchara give a na-akpa ya give a chaplet ịchara chaplet go jibe nwe ya ọ bụrụ issue of chaplet go sit down with your chaplet enwere ife ji gbalụ ndị Igbo oge a ka aka Igbo dị anyị na-arụ ịbụta obodo anya isi egwu ogu moto unu gbada ugwu ọma gbagọ nwụzi abịa ebe a jide ụnụ nakọlụ na ife niile a anyị na-abịa ụna na-afụ akpa ọchịchị anyị bịa nwụrụ ụnụ n'aka nakọlụ ụnụ egbe tipịa ụnụ ncha niile anyị emegide ya ndị UK afụ na Naijiria na-agbụkwa agbụ UK etinye aka bunye befa ngwa ọgụ bunye befe niile join ọfa anabe ka a na-eme Russia asị na wow na ndị nka ka obodo n'ife nka ekpokọtaba ngwa ọgụ bịa na-enyefe ego na-emefe niile ndị Igbo ekwechiri emegide Israel ajoin ọfa kedu ebe a ga-eme ka etipịa ndị a ọ dị ka ịma mere ihe eze eme mitin n'isi emegide mitin of mitin na-ebute ngwa ọgụ ndị nke chọrọ ibutela anya ebutela fa ajụ ka agụ ube ndị a gaisi ekwechiri n'iru ọrụ a na-akpa ya kpagide akpa ya 3 years na-abịa ka nke a na-eme ebido agwa gị n'oge eme just you agwaghị nkwa kọtụma ị na-akpụkọsị ndị mmadụ achịtago uniform na mmadụ ya fọzikwa egbe ọzọ rapụrụ m aka ụlọ dọpụtakwara m na ndọpụta m bụ agụ na mba ekwechiri n'iru ọrụ a ara asị bịa abịago ka ndị mụ na fa nọrọ ọrụ a gwe them ị na-negotiate with ndị igwe which igwe gọọmenti igwe ọ bụ wee was igwe na oge ife niile na-eme n'ala Igbo na-eme n'ala Igbo ndị nke agbagbu ndị a dị ndị ọkafa mma no be the same people na the same people ndị pụtara na Anambra ụfọdụ eje join ata eze n'ugbo ka wee jebe Abuja jesi Abuja nata gọvanọ Obianọ baba mba for what ka ga-ejije without his intention without his approval ata eze n'ugbo eje ịba mba Obianọ faya afa ncha niile ata eze n'ugbo go jeep bunye aba Obianọ jeje buo ole ga anyị without telling us go over 50 SUVs that's ya ndị igwe a na-anwa aka ofu igwe nwere ezigbo polisi for ndị Igbo o nwere ofu igwe nọ na be ha na-epromote ọkọchọ ndị Igbo esemokwu arụrụala a na-anakọ ndị mmadụ ife na-agwọ nkirikọ ọgwụ na-eme ife niile a na-eme n'ala Igbo ndị ọjọọ the same people render ala Igbo useless on ndị a kara abịa negotiation with IPOB and yet the same black for black whiter than white can they get negotiate can they na-agwa esemo your poor mother who is your poor mother ọta ka inwere poor mother the same poor mother survive with 20 pounds yes all ndị abụ mothers say na-ekwu na they survive 20 pounds 599 100 ada agbapụfume ndị Igbo nọ diaspora ga-ekenwufa nri ebu container floor container bụ semovita Kenya in every villages. What are you saying? Huh? Nwebu mwazi n'ọlụ a. Kedu ka anyị ga-esi ebe ka anyị chekwaba ala Igbo? Ekwube m before si Biafra anyị na-ekwu okwu ya. Ọ kakwa mma ka anyị kwuo okwu Biafra ndị Igbo sisọ. Ha bụ ndị a niile a na-asị anyị na fa bụ ụmụnne anyị, onwe nke gị na-akwa ọbụla eziokwu.
ife niile ya na-agbalị kịta fanwa nọrọ hia otu ike ịnụ na ndị amị na-ebu na ndị amị jere befa otu ike ịnụ ya fadị comfortable. Anyị nwa bụ ndị ochi n'onu anyị ka anyị chọba Biafra ndị Igbo ka m wee gbalịfa m ga-agwa job serious and IPOB job IPOB sịrọ Igbo peoples of Biafra simple. Akwụkwọ indigenous a ije kpọbara m old Easter nna onye ọbụla aza afa nne ya onye ọbụla aza afa nne ya kedu ụdị akụkọ bụ ya nna mmiri ga-ezo onye ọbụla chọọ na ego kpọọ ndị dibịa mmiri kpọọ ọrụ ọrụ ka onye je tụọ ka ifo akwụ okwu aka ife eji gbara Igbo bụ ike ekwesịrị dị a eke ejigbo gị na-enwere ife a na-akpọ dike wee nwee odogwu faba bụrụ ofe ife enwere nze nwee ọzọ ọ bụrụ ofe ife ha na-agbakwago ekwuo na-etu akwa ọ ga ya kwechirigodo ebe a kwechiri dị a especially mgbe ifuriri jidebe onye a na-amụ ikwechiri a na-akpọ gị na fon na-ayọ ebụrụ na eze a na-ayọ ayọ ikwechiri dị a na onwere ife na-eme a ga-ayọgidegwu ịgwafa nyefa kọndishọn a na-ekwokwu ya bụ na Maazị Nnamdi Kanu ga-apụta on the 4th unconditionally. Okay, nwanne Nnamdi Kanu unu mana ọ file suit against ndị Kenya ndị Kenya because na ndị Kenya maara anya ife melụ Maazị Nnamdi Kanu je gbaa Facebook akwụkwọ today ka emedi hearing ndị Kenya na-akọwa na stay na fa nwere ike ịkọwa ife gbasara etu Maazị Nnamdi Kanu siga na fa galụ na dia filling police station sine na fa afro nwere ife akpọrọ ya record na fa afro such thing mana mụ na gị malụ no na Kenya ka esi webu n'aka Maazị Nnamdi Kanu aba malụ n'ebe a ka esi webu na Nnamdi Kanu ka ezi ya na-akọ time elugo ga ga-emefa onye ọbụla expose na dị ọrụ fa na-ekozi speko na fa gara through the normal extradition process na fa gara through the normal process ekwesịghị ịga onye ọbụla a na-eme ife a na extradite Kenya na-eko kesi nke a marụkwa na Maazị Nnamdi Kanu na lọya ya gbakwara akwụkwọ na ICC gbaa ndị Kenya akwụkwọ etu esi wee rọfa ndụ ya ka a na-ekwu ka a na-agbapụ Naijiria akwụkwọ ka a na-ekwu kesi karị o nwere decision Nnamdi Kanu na-eteki na Abuja anyị nwe na ebe a ga-ama na ọ na-eteki decision onye aka ji na onye n'aka na-ejirọ abụrụ ofu ihe o nwere ebe inwe ike igbe aka na amụ oke Sinetọ Abaribe gwalụ ndị asịfa na ọ bụrụkwa sọ IPOB ka a na-ekwokwu ya na-enwe over 30 other groups mana ife ofu ihe onye ọbụla maalụ bụ na o nwere onye a na-ekwukịta na-abụrụ IPOB etu ọbụla isichi ịgbagha ya gbagha anya so ọkụ ọbụla anyị na-acha na-abụ IPOB because na IPOB bụ fara champion golu ife ndị Igbo kịta ọhaneze akafa adago aka ndị ọhaneze adago ọkaraeze adago ọ IPOB bụ ndị kwu n'elu ebe a na-echalọn ọfanwa anya onye ọbụla nọ dia decision ọbụla iteki kịta ga-eme ndị Igbo niile affect ọ nke itekiri eteki ka federal gọọmenti bidozi na-agbagharị ndị Igbo na-apụtasịa ndị gọvanọ niile na-apụta finally onye ọbụla na-ekwuzi okwu kịta ọ kịta ka ị ga-ejiresi ndị a na-amụ n'ike na asị onye Nnamdi Kanu na onye ọbụla mapụta iro na-anya 5th onwe onye pụtara ilo street niile a na-achọkọ 6th a ga-eme election onwe onye pụtara ọ bụrụ mmadụ ga-abụba relize Nnamdi Kanu kama eriche n'odo dị election kọma ga-enye onye a ga-enye mana anyị gbara ọba proper election until a conduct election onye ọbụla akwado nke a nwere ike ịbụ on appointment kịta onwe anyị ma nke na-eme si na-ekwu okwu make the talk na-aba mba anya si na-ajụ who be this person na-ekwu okwu a na-ekwu na onye na-ekwu okwu a bụ second in command a na-ekwu iche na ya egologo na eche na ya were gokwa second in command kezi afịa abụ na maazị mgbe mụrụ ya bụ face ya abụọ ihe maazị ya second in command Nnamdi Kanu kezi ha na-akpe uche mefa ihe dege na uche mefa apụgo n'ọlụ a ọpụgo ọbụla ọpụgo achọtakwa onye ọzọ anasị a na-agwa na onye a dị họta da na uche mefa bụ na ọ dị ọbụla họt uche mefa nwere mgbe ọ na-ekpo ọkụ o nwere mgbe ọ jụrụ oyi abụrụ m ife Nnamdi Kanu fụrụ ebe a do ife nnesịrị aka bụ na na-abụ
Nnamdi Kanu na the extra hot. Only the art. You were positive. Negative. With the art. Nnamdi Kanu never the born or one thing. Oh, Nnamdi Kanu never. You got to go to the Janjaweed. I got one to see with Janjaweed and have a yeah, she can. No. Man, people everywhere. Eh? Nnamdi Kanu video one in go. Nnamdi Kanu many people find it relevant. Nnamdi Kanu buru character abuba anime many guys. And many lions. If I get an adult on. Can you adult on? Men's in June America. They're going to guy my friend. Men's in June Canada. Men's in Germany. Turkey, Paris, everywhere, Russia, men's Jew. They're going to what next? No, I never say I need them. One number on your all feet, you see, well, all on here. Which number send the pussy? MNK, what you 5 million. No, for that, ask 5 get come on 5 million. Key you almost your one. Asimba. Why you put like that? Why you put like Brother and see always see all sit on ya? Otu ọnụ goro kita federal government Nigeria ndị Biafra jifanamụ ezigbo taamụ jidesi onye ike ndị dịrị lose grip na ndị a dị very stubborn ndị a ji 67 to 70 imechie fawa na tuo owu ife niile inwe na-ekwasị gị fa na kpe aba abandon property ọ dị ka isi adọrọ because amụbeghị there the more if I ga biga ndị na-eme ihe obi atọrọ kpụ na nsọkịta mmụọ agha eze mmakati na ha na-emekwa ife ndị ifere I said I and I had mega abandoned property in a country, in Panimia, the same country. Abandoned property. The River State, yeah, but the Papanimo State, River State is swept down. River State, even you move to East, Anambra, you know. I bet they work rivers. Join one. 1967. Just Kezia Rivers. You might have under 3 years. 3 common years. 3 years. That's wrong. When you Rivers State, you're questioning on I, 7 and abandoned property. When you want to go, I'll be very just 1 year, I want to go. Guys, no. I thought people want to come on die of a one down. How about not 2 more? I mean, I said no one. I not so fast. Now, which kind of smaller way in Kevidia? It was the Cyprus of the EU. Where you get no long way on one side. Get a going. Okay, because now Nigeria actually could history. You want to know you talking about history. Can't about is your poor. The truth I tell you. Alakata see restructure all. Yakamuna Fana Mayfair Biafra. Well, came on Bayesa. Make a Lego in the Niger Delta. Na defend the south. Ndakwana say Biakamuna gebru, na muna gigabo ofu Biafra. Ade boye logodu na Akwa Ibom governor and ebutogodo ego ndị south. No ofuma grant enye say for grant. Ndakwana na emeke ife na defend Biafra. Kito na ko onye ala ndị south east. Ochohe ma mụ anọ n'ebe a na-efili na nwere nwanne m nọ na Akwa Ibom. Nna ga nọ n'ebe ahụ ị nọ ka nzọtagodo ebe a best. Stay there, make I defend my place. Oh, southeast. On whatever for tank, all southeast. Nah, man. My brother now they can't work. What if federal government took? Oh, 10th of August, November, which November guarantee. About when you can do adjourn the case to January 20. Wakachika na agbado ndị federal government bụ ndị obi akpọ nke na fana eme ife ndị a iji na fana ahụ jiri sefi ike ndị egbuo na igbu anyị pieces kwa mmadụ na ndị atibiago guy kwa mmadụ na ndị atibiago na anyị Igbo. What are you not telling me? Huh? Maybe I drop my man. You do another every day.
youth around every day. Now the Kanu will even for him. I go still they tell you the page. Amamo life, yeah. Amamo life for na the Kanu because the money are not there. Madam will even for him. Mwanu nke top one and kem. After me as somebody go to work with you. Come in the room which are going to talk this tomorrow. I want to afford the police and the army. Oga. Makenya conditions. See, I told them to get more than 6 people. Crowd the June and Canada Mundami. I don't hear Rudaya and Canada. They look on a boy state. That we see about to lead to a don't we feel a man 5 years enough good old Biago. That's good old Biago. That Kayano here actually from Monday to Friday. If you know to get who can defend it. If IPOB knows that we defend it. Well, they now work the rich guy. Then they put on the IPOB about woman and video now. That's an eyebrow such. Now you don't delete. You're going to explain. Who is explain give? Now leave them. First of all, put on the IPOB. If that. You don't have if you never see me then defend them. Now go take the thing and use you. Say now what you put IPOB. Every day. They are army. Even army go one night work a kaji Bloomlake spokesman. What you never about that. I swear you gonna go you go to you. I got choice. I swear you go. IPOB. Call your bloody IPOB. I'm with the money IPOB. One day IPOB say, not about Boni, do a Biafra or IPOB. It one. I'm going to have IPOB. Even Obi Kubana for IPOB. All afraid to happen. So Rabia, you don't need to explain. What can you never explain? How we are again? Huh? Oh, Anambra State Governor Kagina never explain. Condiami, or Segura Farmer. In the army, what we should never Segura IPOB is a family van. They know now all come. Can they never explain? Oh, Kagina, international community Kena. Can the Falcon, a Falcon go to Kunanikan, Rapu go to sit at home. Falcon go to Kunanikan. Falcon go to Kunanikan. I'm going to sit at home. Let them talk about it. International community. You don't need explanation. I can see the and that's my father. CNN know the talk. Building a minor collapse in Lagos. Everybody use CNN. Collapse building. 21-story building. I don't put them more in the southeast. You have friend of CNN. Here the police ran the army on the southeast, Anambra State. They for the idea. New go on Sota. They for the idea. Get over with that. The job is you. What got everywhere? Helicopter and FNN now one day whatever. Go and see an everybody. And then I say, I want the international community. Or go fight your fight. Or go carry your cross. So why the international community now be here? Or we feature him silently. If I kiss a pass message. Nobody for them and I cannot be an guys. I'll be the for knows of Abba will say, I said, I will have money for the IPOB. Now, there is one now the Canada chance you put before that. Now I get the emergency broadcast. They are here. Or what that time, man dog about Janjaweed. Man, the people. Man, the guys that told her to joke. I find out. Every no and I told him. Oh, I need them. Fight. You never know. Can find out if you're there. Oh, can maybe see ban. If also you jump back, you know, consign me. Oh, okay, maybe ban. Then I'm allowed with today. Give you man. They allow with you don't know. Can you let it happen? Finance you up. Now I tell you that. Oh, maybe stand very very. Oh, boy, I saw that kind of one day. God, because if I say about when I got a nature, you come on now. It's even the Bambani Boni. Why not? No negotiation. You question no. Now the kind of a very stubborn human being. He gave folio, it was it. Yes, that is stubborn. He got this stubborn. You drop it, you know, there. About that, I will join more. You can't back up everywhere. Now, neutralize Ethiopia. Or if I am in deep. Fagafo.
nekwa prịnsịpal idebe nekwa etu isi chọọ ka ọ dị amabata na ọdịfa mma fabatazie kịta echi onye ebute sensị nke ya onye nke ebute sensị nke ya onye ebute sensị nke ya ka eme ya ụna ka eme ya ụna gbanwe cheta ego na onwere nke ọ nọ ya na-etu a ka esi eme ya hapụ nke ahụ ị nọ ya na nke abụọ ọzọ follow onye otu o si debelụ gị ya follow him like this ndị oke sense useless sense sense o nwere ife iji amachi ị na-agbagharị prịnsịpal mmadụ sentrị ịgbabanye n'ime ya iji aba ebutezie sensị nke m ke folo nke m folo na Nnamdi Kanu na nke ya folo onye etu o si debe ya ọ na-aba mba isoli ya na-aba mba ọ mba ọ na-aba ka o ji wee dọọ cloud arapụ oge ọkụ a na-anyụ ebe niile a na-anwụ ndị IPOB worldwide hapụ ife na-eme mgbanwere asị if you want to know come inside IPOB millions amara ife na-eme di fight ọ dị ịmụ ife ị na-eme ife a niile bụ nwe anyị Biafra na ndụ simple ị na-afọ ego fenye gị ego ịgbalụ ka isi ya bịa mee ya rizọtụ ka anyị na-eche fight ọ rizọtụ ọ ife ji eweta ego bịa ba na-asị ba anyị ife a na-enezi anya ya bụ akshọn na bido echi ụkwụ amaga ọ maara aba n'ụlọ mmiri a na-ezo ihe bụ ọ bụrụ na igoro nri na ọ na-abịa gị na-eri ezigbo mmiri a na-ata ji ka ije tụọ ka ife amalụ na ọkwara n'Igbo ka abata ọ na-enwe na-eme kọl Abuja akpọ asị Abuja na akwụkwọ apụtakwa ile Abuja na-ajụ ka efe na abịa na atọ nda ekwere ibu fon anyị bụ na ntị elektromagnet fenwa ọ ga-amagnet tọnda ọ chọkụ ọhụ mmadụ ya tụziara ọ gaghị chọkụ bio ndị agba nwoke ejikwa egbukọrọ iri na ana maka chi ka nna abaghị na-awafọ yi o nwere ife anya nwerọ anyị nwere ife niile zuzuru na-emefe na-aka ụka na-emebiri anyị na mmafa kwefu ụnụ unu mebi be anyị unu mebi na spoiler ọ bụrụ si anyị don George mekwa na invite mekwanụ nke Jerusalem na akọ Israel na-abịakwa na denja dị na be anyị na-abịakwa kịta ọ bụrụ echi onwe ka anyị si wee kọmandị atọ nna esi ahụ pres na ọnya makwa anyị na ụnụ makwụkwọ na akpụkpọ ya kịta ewe n'iwe ka m bịa biko obi adọrọkwa mma n'abalị ahụ ma ma akpị fon na-akọ onye akọbi ya karịa ndị nke ahụ ndị nke ahụ ọwụwa a na-ete yi ị na-atụ ụjọ na nna ya bọzikwa ndị Igbo anwụsịgokwa anyị abụ ndị aboki ọpanda na ndị karịbiko jepụta na abịarị guys na oyi na-atụzi ndị mmadụ onugbu na-aja ka tọnda ada efe iluzi ya na-eje nwụtara ka ebe nwụsịrị isi nwụtakwanụ tik biko egeji anyị nwụtara anyị Chike Dozie ebe a na-akpọ Chike Dozie Chike ebe ọ bụla na-akpọ anyị Chike Dozie onye ebido Chike alụ ka ihe ọ na-emekarịcha na asị m Chike Dozie Chike ọ Chika ka ọ chi Igbo na-adị ị na-emekwa misteki mgbe ụfọdụ na-enanụ ndị mmadụ anya ọfụma ị na-edekwa mmadụ anya wee ka ọ dị mmeremere n'ihu gwọ mpịtị n'azụ onye jụọ debe arụ na ezigbo mmadụ anyị cha bido strọgụl a wichi ka anyị strọgụl onye ahụ na-emegbu ka gị na-adị ijesi na-apụta ebe ka anyị na-agaghị ịgbara ọsọ 5 mil si onwe anyị 5 million na ndụ anyị wee gbazuo dị oke ị na-achọ Chike Dozie ebe Chike na nkịta ọfụbọ mbụ na ọfụ mizail onye seti ebe ọkpọ dị mizail si gba ya na kpọ n'owu Igbo chụbịa Chika mba ị ga na-enye ọda ka anyị na-anụ nri ike anyị maka chi ga-abụ ọkpụbe
nwanne m ọnụ ma na-apịagbu ndị polisi nọ na Anambra taa apịa mmadụ nọgodu ozi ọma dị apịagodu mmadụ nọ mmadụ na-edina the same Anambra steeti ebe a ka ekpokọta ndị eke kpojuo feni na-ana eme nwanne gee ntị maka itali nke bụ nke emezina nkwugheri yotago na-ege ntị ọ bụrụ na apịa gị nọmba emụrụ ife emezina nzuzu ọ amaghị ife gbasara ala Igbo ka iji na-eme mmegheri ị mara na o nwere ka esi akọrịta ka isi itie iji megheri ibe gbaba wụọ na-ezuzugharị ọ bụrụ na ọrụ gị adịrọ mma a ga-agwa gị na ọrụ gị adịrọ mma ka isi itie ka m na-agwa gị ma ọ bụrụ na ọ na-ewe gị iwe ma ọ bụrụ na apịa gị ụya ka ịma na ibe ezi ezigbote ezi si ma ọkụ ọghị ọ na-atụrụ gị ụjọ ka a na-ama ọkụ gị ama ọkụ ịbụkwa mmadụ makwa ihe ịbụ useless idiot ị laikụrọ ka ama ọkụ ọghị ịchọ nnọọ ka ị bụrụ nnọọ champion ọ dụrụ etu a n'ụwa onwe ebe ọ dị jee gwa onwe gị nke bụ eziokwu o nwere onye bụ champion forever ịnọ hapụ agha aka ka ị gbakwa ma nwe ejighị ọka dịsịkwa enwere ike ịtagide gị asa tagide asa talisite enwe na mmadụ afọ ọzụgị n'ime ijekwa ije ime makwa ife ndị anyị bụ ude apịa gị ofe ọkwa ife ntie mana ịnọkọtasị kwa agha aka ka ị maa ma mmadụ ọfọzụkwa gị n'ime otu a Chike Dozie m nọ fe na agwa ya bụ ya si itie ị na-ekwu okwu na voice out nke ọbụla ma ịkpọ ụwa niile Igbo niile esi anyị na ọpụdeti nke be taa mana onwekwa ife na-eme na steeti na anyị kwechiri n'ọrụ ife a ka eme expect mee live video na-eme ya mebi ya the talk federal gọọmenti idiri anyị na-ege ebe a na-ege ebe ama nke a na-ege ege everywhere ọ bụrụ edifendizina rapịa ife ọbụla fagwu isi fine ebo ga ebubo abụrụ ọta ka ebolu ga ebubo egbu ndị mmadụ na Mkpọ ebofe ebubo egbu ndị mmadụ na Enugu ebofe ebubo egbu na Aba ebola ebubo nekwa nke Izombe nya a na-ebokwa ebubo stil si baba mba ọsọ ga every 20 minutes inye update every 10 minutes update onwe onye ọ gbasara ka onye ọbụla na-adị ife na-eme ọ bụrụ na ịma na echi na-enweghịzi ife dịka sit at home na onye ọbụla jee tụọ akwụkwọ na nsogbu pụta ọsọ hụ na 3 hours yes onwere ife ome tell us na-eke o si wee dị mana achọkwa m ịgwa gị n'ọkwa agụ na-amụta agụ mgbada na-amụta mgbada agụ na-amụta agụ mgbada na-amụta mgbada akpọọ nwoke okelu simple ife a ka m ga-agwa gị ndị Igbo nwere onye ọbụla ga-eme n'ụwa n'Igbo amadị anyị ga-adịlịlị onye ji Maazị Nnamdi Kanu wee chee na o jidego ndị Igbo ọ ga-ama na ya bụ onye dọnyelu isie n'ọlụ a na o nwere ife kwụ ya n'azụ o nwere ife karịa obi adị m eche echiche ama na Nnamdi Kanu jee ije oje na ọ ga-abata ya nwa na onwe ya na-eji ya makwa na ya jee na ọ ga-abata ọ ma na ya jee na ya ga-abata so weda ma gị nwa nọ na top echelon na organization ya ma ị na-eme ka ya ma ọ na-eme ka ya o jee you must come back and o chiga takịta iwere anya ofe ife dị iche mmanụ onwe ife dị iche na egbe na egbe maka chika nna agwa ị ga-ama na onwere ife dị iche na Nnamdi Kanu na DOS ị ga-ama na onwere ife dị iche na Nnamdi Kanu o nwere onye n'ime unu yiri enu you know na never go even 30%. Una never go anywhere. Unu need ezigbo ọrụ serious job. Ị na-aba mba ka nwe ike na-aba mba thunder gbaba mba from different angles. Otu eji federal government na-amụ ekwechiri dia. E defend anything rapia. Ikwu gị ife ikwu. Na sị kpọpụtala Nnamdi Kanu from fort. Na ọ bụrụ na Nnamdi Kanu apụtara fort, na o nwere na-apụta ileji. Ọ dị etu a ekwughị ya nwere onye ọbụla nwa anwa dị nonsense no if you draw IPOB ịma bụ tisfa na-asị na ọ bụrụ ife ikwu na dị ọda ka dịkwa etu ọ dị unless Nnamdi Kanu ọpụtara echi
na ọ bụ na Nnamdi Kanu apụtara echi ada atụkpaka m ọ gị na-atụ ụjọ you afraid si atụ na ikwechiri dị anyọ ife ikwu na-eso ndị mmadụ atụ na sị kpọọ ego Nnamdi Kanu na-ekwuzi anya fifa na-ekwu yes ọ ife ikwu ikwu na ga-esife atụ na baji Nnamdi Kanu ka erizina eji ejide Nnamdi Kanu nwaanyị ga-eji jide ọ bụrụ na achọghị ịkpụtaba ndị malife ọjọọ Naijiria ejebido na nọt kpụkọtaba onye ọbụla nke a kpụtara eje kọt edisaidi ya kesi ya kedu ebe Obi Kubana mere o ji nọ n'ebe anyị nwa Buhari ọ na-alụ gịnị o ji wee so na diri chest kedu ebe ọ na-alụ kedu ebe nwa Buhari na-alụ mbọsị nwa Buhari gbara akwụkwọ efukwa ameni jet bịara ebe a ndị a niile ọ bụ ndị mmụọ ọ bụrụ ndị Naijiria ọrụ ndị Awụsa ibie ebe ka a si bukọta jet niile ahụ a na-achụba ndị ahụ nwaanyị a na-achụbafa achụrọ ndị agha Obi Kubana ka afọ ụbọchị a ọ jee na je sain kọntraktị wit ndị ya na ya na ife na ife ma imoni ma ndị otu fejesi anata EFCC adịa ndị niile ndị Awụsa ha bụ private jet bịalụ nwa Buhari wedin kedu ebe a na-alụ what are they doing o nwere ebe a na-alụ onye Igbo for that reason it is a lesson kwechiri ka welu nke set example for once she set the example for once ọ bụrụ ikwu n'ọnụ let us set the example ọ bụ na enter house ka ami je batazie ebe akpọpụta gị bịa tụọ vote egbe a na-egwu na-atụ ikwuo yes I said it ị na-atụrụ anyị na-atụ ụjọ who is the fear monarch ya na-ekwu okwu a ime ka monarch malụ na o nwere kingdom ọ na-ama control ya je control o kingdom ya na Nnamdi Kanu na control Biafra ka ife dị iche monarch igwe nwere ebe ọ na-achị ya je fesi community ya niile fesi entire Biafra ebe Nnamdi Kanu na-achị na ọ bụrụ na Nnamdi Kanu apụtara na onwe ife a na-ekwu na Anambra steeti ya ikwesịrị dị a ọsọ anyị ekpokọta ndị Awụsa niile kpọbata na Anambra bịa tụọ vootu Fabian ka atụọ ọ mmiri ama ezo mmiri ga-ezo ọ bụrụ na ikuku a na-eku anyị nwere ife niile a ọ dị na wee ha asụ anyị nọọ gị bịa ka egosighị ife a na-eme ịgbapụ na gị na Jizọs Kraịst na mbụ ọnya ka ọ bịa rụọ ọrụ ya na-agba alụ iche eti ikuku ya na-akwa moto aka ikuku kwaturu moto ọfụ mmadụ ọ ya kwatugo n'onye a bụrụ onye eburu esendị ikuku eju na striti ịbanyekwa n'ụlọ ikuku ama ekuku ma na-epụta na striti ikuku a na-eku anyị nwere ife niile iku ya na-eku na-eku ọkụ ịgba niile idreba n'ụlọ ọ bụrụ mmiri a na-ezo ezigbo mmiri na-eti abịa ịpụta mmiri agbakpọ ha anya ebe a n'ụlọ ka egbe anya bịa ma elekshọn a ka ma eyigharịa ya ịgbakwa ya na ọ bụrụ na Nnamdi Kanu apụtara na nke bụ mmiri ka ya ezo echi ọ bụrụ ikwu na anụ megara akshọn afọ ga-aba na histri n'ọnya amalife dị ona a na-ekwu ya sikwubie nọ mmadụ kpọbata ndị Fulani na be anyị ọ mmadụ gụme igbu mmadụ gụme onye ndị nzuzo ọkwa ya derela iru di a gbaosi kreki ndị abenesi ọ ma ife ọ na-azọ onye zọba ekenye ịzọba ekenye ọ bụ na Nnamdi Kanu nọ n'ilo wee kwuo na ama ya ma elekshọn a irogodu a na ebe a na-asị gịnị kedụ ihe na-akọ ife a na-asụ ka ya ejiziri eje defend na ndị amibo ga-ebubo rapụ ya nothing like the news making rounds has come to us now they are saying that we are the ones that committed this ogarapia let them stay first one ndị army let them talk you can you court with them you can go to court so that could make them talk na-eme your own and ekwu na that historic day on the 6th of November 2021 that nobody came out because every street was flooded. Courtesy of IPOB, Urbana history. Now IPOB tiri mmiri ozuzo. No one pụtara ilu ma gọvanọ onye a na-abịa ịtụ akwụkwọ ihe niile a line up mmiri ebu ha ncha n'ụzọ. Ọkụ efe ebe gị na-etite anyị bụ ebe gota gị. Ị ga-anọ n'ụlọ ebe ahụ ife ibu ya bụ onye ka ị na-agba mmiri na-ezo. Akpọsa ndị dibịa mmiri onye ahụ na-afụ ugbo ọkụ na bịa ewu chọọ ogologo atụ na-echi n'ọnụ mmiri a na-ezo ọ na ọnwa bịara o were nkuku na akụpe ka onye oke onye akụpe
ikuku a na-agbajisi oisi ọ gbara ha ahụ bụ anụ o nwere ikuku na ị na-aga na-ekugu ọ na-egbuchiga gị azụ enwere ofu nwaanyị nwere mgbe ahụ ọpịaka a na-akọrọ m na nnukwu nwa ya na-agbanye ya okwute oge ọ na-aga skuul ọ na-eje skuul nnukwu nwa ya were okwute gbachitaba na skuul yunifọm ya ikuku emere emu o nwere ikuku emego ji experience ka nke ọlụ na o nwere nwa mmadụ onye Ọkịja a na-akpọ ya bọbụ ọ dibịa mmiri ka ọ bụ eji atụ inu na Ọkịja bọbụ mmiri nke ihe na-ezo Ọkịja niile na-ama na a na-ama na mmiri a bụ mmiri bọbụ maka na o nwere osisi nọ n'ogbe aka ya kwụ ọtọ mmaji ịbụ poolu eletrik ụbọchị ọtageti ya mmiri nke ezo ogologo ogbe niile a poolu eletrik ya ga-akọcha complete waya ha ngesi ya n'elu une niile ga-edi na flat ịbụnụ ji koili n'ugbo ibe niile a ga-edi na ala ịma na bọọbụ bịara ọnụ o nwere ụbọchị o meziri o nwere onye anya chọrọ ini that day o wee bụ na mmiri ekwedosi mmiri kpochiri ini enwee bọket na-ekusi mmiri ị na-eku bụ nke ya abanye akarị ewezi ka jebebe bọọbụ enwee jekpụpụta dị mmadụ ihe akụrị akụba dị mmadụ kụsị anya ozugbo akụsịrị ya mmiri akwụsị ojebekwa dị tiri ọkwụsị the man dị great na and I tell you enwere thousands of them na Igbo a question of send onye ọbụla recharge card mee give away mee give away ọgoro temba inye nwa dibịa ọnụ o were eze bụọ mgbọrọgwụ na aja ọfịa chọpụ ọya kaikai bụ 1005 ka kaikai dị mkpa n'ọrụ a iwepụta kaikai 15 ịchọ ọrụ 5 mana ntụ egbe ma ngwa nwegasị ngwa tools enwere tools eji arụ dị ọrụ o nwere IP adreesị ụmụazị uche ịkpọkwara na IP aja gbapụta enwere Igbo o nwere IP baji alụ dị ọrụ faha pịa ya ibe ọzọ ị ga-afụ obu gburugburu n'elu atmosphere climate change ebido enwee climate change ọrụ ebido dị anyị na-ene urukpu ọ na-agbaji oji nwa obere oge ikuku a na-abịa small onwe onye uche dị ya nọ nso ọmagụ na taịm ahụ nuakwu onye ọbụla baa n'ụgbọ n'oge eruela na mmiri na-abịa ọgbara ya nwayọ webe onwe ha n'ụlọ inwe asa ibutu ya na kọl enwanekwa kọndishọn mmiri abụrụkwa mmiri taa ọ maka oyi ị ga-adọnye iru nwata gwaanyị si na saịdị fa na oyi na-atụkwa isi oyi ọ na-atụ dị ọsị na isi na ivi ji ekwu na saịdị ga na ọ tụkarịkwa ahịa oyi ọ tụkarịkwa ahịa nwata asị ka ọ bịa na saịdị ụna ka ọ bịara ọ na-abịa kịta onye bụ na ịma na elekshọn a na-ekwu okwu ya na ha nwere ya eme mgbe m kwụsị mee elekshọn ọkwụnụ jụrụ ajụ ekwe na m nwere kandideti enwere kandideti asị m onye dị asị ife anya ụba asị mpụta bata mana achọ mba no elekshọn ihe ọnụ ka eme ụnụ asị mba na elekshọn no elekshọn ekwetara m no elekshọn iwe sị ọsị bịa kịtụọ nke a bịa na ya Nnamdi Kanu ga-apụta before ife ọbụla a na-eme ya enwe isi you must come out Fada Mbaka etinye ya ọnụ many prophets ekwuo n'ife a ga-ekwu ndị igwe apụtabago ndị gọvanọs apụtabago iwe na-achọ ịgba ọsọ kwechiri na ọrụ obodo ya emesịa bịa federal gọọmenti ka ya emesịa bịa ese for interest onye interest ọbụla adịghị abụ interest Nnamdi Kanu apụtara onwere ife a na-eme he must come out enwe ife o mere iche
California ndị nke bụ ndị mmadụ n'ugwu Hausa ụlọ afọ na adịkwuzi okwu Boko Haram adịka ụlọ afọ ya adịkwuzi okwu Boko Haram nwa obere oge kịta agbaghị na ife niile a kọmiti na Nigeria since bụ bandits na operation ndị amị mezi na ndị Boko Haram niile asurrender sigo so na-enwezi anything like Boko Haram na-ege nke a na-agba ga-eme very soon na na-enwezi anything like Boko Haram na emezi proscribe ya na ọ bụrụ a terrorist organization onwe kwefe ga-eme onwere nwanne gị bụ chief of army staff ka iji enwe chief of naval staff ka iji enwe chief of defense staff onwere chief nọ dị a if he was spokesman emesịa mitin agwa ya ọga kọwalụ ndị a sịfa n'ọkwa etu a ka anyị sikwu ya ndị nọt a na-abịafa onye Igbo anọrọ na-akọ ihe ọ na-akọ ịhụ na enweghịzi anything like Boko Haram ịmaza na ndị na-ayazi bụ ndị bandit kidnappers ndị Boko Haram abụrụzi ezigbo mmadụ nke nwe bụ onye bụ ezigbo mmadụ efe Igbo bụ terrorist ọ efe ka bụ efu na opportunity ị ga-ejide ndị a na-amụ onye si kwuo na m bụ terrorist ị ga-agwa m nwaanyị jikwu na m terrorist one bụ na Nnamdi Kanu ga-apụta na prison on condition and ị ga-ewepụta prescription na mbụ terrorist organization ijiri onye a na-amụ a na-ekwe na wafọ iyo mgbe m kwuru sị ndị mmadụ pụtaba ụna sị mba sị nọrọ n'ụlọ na ha nọrọ lockdown covid ọbụzi nke a egbufa a ga-ebido ịnọ ya onye ọbụla ga-aba n'ụlọ just wait na-atụ ụjọ ka hapụ isi nọ gị kwuo nọ gị kwuru na nwere ife onye mabụrụ ka ọ ya dị weta isi n'ọrụ onwe fi jizu ya I tell you na esi ekweta ekweta ọ bụ na ị chọrọ ikweta no problem thank you my brother ọ bụ na ị chọrọ ikweta akweta ọ bụkwa na ị chọrọ ikweta arabịa nke bụ eziokwu ka anyị ga-agwa ndị anyị chọrọ ọlụ a niile anyị kwetara na anyị ga-alụ ọlụ a let us proceed with the ọlụ kedu ụdị akọbi ya si na ama na o nwere oge IPOB nna onye ka na-ekpesalụ na o nwere oge IPOB ikwu si na agba ebe elekshọn ka ụdị akọbi ya onye ka ị na gịnị eme na-eme hapụ ịchaghị ọkụ ọta ka achabaghị ọkụ ọkụ achagide ụgbọ terrorist ka na-adị consign agbata ọkụ ya achọghị ebe ka UN ụlọ ndị a niile ọ n'ebe oge a na-agbọghị terrorist ndị a niile a nọrọ na-agbọghị terrorist kedu ebe Amerịka mee ndị ka na-ebiliv in Israel kedu ebe Israel mee ke na-ekwu okwu ndị Israel na Amerịka na UK ọ gaghị oyo ohu a ga na-ebe akwa wee na-achọje ndị nchọje a ga na-anụ ọgụ wee na-akpọ polisi ọ ebe a ka m gwara ndị BNG si na Biafra National Guard a nwakwara nwapụ ebe nje na-akọ na-asị ndị Nigeria na-edi ready for war ị na-declare independence no going back ị na-edepend ị na-emekwa ife nwa ha ikwuo territory nọ ka ọ ya bụ abịa gị na wara akpụ ya bụ ya bịa kọọ ya echi abịa na Ọnịcha bịa gba ndị mmadụ egwu m egwu ị na-akwadobe war with Nigeria sụsọ mkpụrụ moto ise ka ị debere agba ofu onye na-ejisapịa ma ife ị na-ekwu ọ bụ na ịgbata ngịrị mezu ike ife IPOB na-enwe gị iwe ị chọrọ ifeọm alliance with IPOB mana odoghị anya na IPOB kaghị nwe mmadụ kaghị everywhere kaghị na connection kaghị n'ọnụ okwu gọọmenti amarago na ha nọ federal ife niile maraba nọ ị na-agbafa mgba ikunye kịta je kwuo ife na-abụrụ nkụba kwu ọ ya enwerịrị ndị na-ewi at the moment ị ga-enwe ndị anyị na join ọ dị form alliance anyị jere ajesi ndị Nigeria na anyị dị ready for war na moto na-agbagharị na mgbọ ka panik juru everywhere oge agba n'ọsọ sụsọ ndị amị pro mmadụ 82 division ma ndị nke arụwa ka anyị na-achịkwugharị okwu maka ndị amị ka ha dị akọbi ya nna mmadụ akọsịrị ụdị aka ndị amị bịasị afa na ndị amị ọ bụ ndị Anambra steeti fọm efe anyị na-agabiga na Anambra steeti ndị amị ọma afọ anyị na-ata ọ federal gọọmenti gbudata aba nọsikwa aba na ya na-atụ akwụkwọ bụ na ya na-atụ akwụkwọ fabụ na Andy Obaka bachi ebe apọint fama ya apọint ya na kpolodia ọbanya fụrọ chi nwoke mba dị n'uju onwe onye nwụrụ anwụ anya fugoro ndị mmadụ fụsị afa mana na ịtụrụ ọbụla ịtụrụ ekwechiri na ndị mebiri ya bụ ife bụ ndị IPOB ya bụrụ ofifi mebi sins ebezina ka udo ibe udo small rapịa ife nwa na-achị nwa ya nwụọ
ọnwụ amụta ọzọ ya nwụzie makwa mgbe eji ahị ya anwụ na anwụ ya nwụọ ka a mụọ ọzọ ka utughara arụ ọrụ epịa ọkwa na ịpịata ọzọ ya nke blọd ya gba pịnọpịnọ salad ụmụasa a na-eme ka ọ dị na ọ ya anwụkwa ọ ga-anwụ ọ ga-ya nwụọ ọnwụ amụta ọzọ doo ya anya aka ebe na-aga ọnwekwa ibe ebutere ya onye ọbụla ga-anọkwa n'ụlọ ka eju epụta nkwefu mfụgha echi iwe kwuo si na ama ngwa gị na-aga eme ya ngwa ka anyị nwa aka anwa pụta echi ndị DOS wee sị na ọfa nwakwuru ya na ọkọnfam na facha ọzi na ngwafe na-afe anyị ga-achị ya sit at home fa chọrọ ya fanya anyị maazị Nnamdi Kanu ngwa ka anyị nwa aka echi ka ọ dị mee enwe anwa fụ echi Chike Dozie m iwee sị na afta ka erichi wee gee efe ndị federal ndị eze chieftaincy na ndị nke a kwuru na ya ka iji wee sị ka eme ya for interest of nke a na ndị negotiate Nnamdi Kanu echi inu nke mmegbu mụa eji aka m ntụpụ n'ọlụ a ngwa ndị mmadụ ọmụwa bụ DOS ị ga na echi ọya eme iluzo ọya job echi I dey tell you na ebute echi pụtakere bịa sịra na all decision ndị DOS mgbagoro ọmụwa DOS nke ikpeazụ a ya ya afụ ya echi na tra ya mụnwa ga-abụ DOS mụnwa agwa ndị Biafra niile onye ọbụla baa n'ụlọ na Anambra steeti ka anyị ma aka ka agbalibe ndị amị gwara gị taa ọ bụrụ na fa gbara ofe agwa m kedu etu anyị ga-ada ụjọ ada ya forever anyị ga-ada ụjọ forever ọkwa obodo anyị ka a na-ewe ọkwa mmadụ nwa obodo ewu na-ata ọrụ mmadụ nwa obodo ewu na-ata agwa m na ọ bụrụkwa n'ụka esi ebido ọ gbakwa ife kwuru ụjọ ọrụ ka a na-eme n'ọrụ o nwere ndị ya emecha were ọrụ a ndị anyị chere ọfa bụ sabotu a mgbe ya ga-emesi ọ bụ nwa ga-abata na promise land Moses gbakwa mbọ ọ ga-agba last no enter ka nna agwago anyị anaghị iru ihe na-akọ ebe a kịta iji onye nwa na-amụ a na-eme ka Nnamdi Kanu pụta ị na-asị niile gịnị ka ị na-negotiate ọ negotiate since last week ya 9 minutes anyị achọghịzi ya ọ ya na baa n'ụlọ enter your house jee rie nne dị oke election gị ọkwa anyị ka a na-emere elect n'obi our people ọkwa ego Anambra ọkwa ego anyị na ndị politicians eji na their politics dey disturb ndị mmadụ we must not all be politicians anyị wabụ traders chọkwa ime ihe ha ọkwa ndị afi na ofe nwa nwaanyị imagine they are stupid people my friend they are stupid all of them selfish idiots na me dey tell you gwa onye na fosiano m you are all stupid feel onye ga na-eji anyị na-agba bọọlụ politics abụrụ ọlụ ọ bụrụ ọfisi nwere ọfisi bụ politics emefe na-eme go and do your own thing don't disturb my business iche ime election stop one ọlụ maka election ka iji kpokọta ndị amị niile or by force if I don't want to vote I don't want to vote you can't force me anyị nwere alụ ọlụ oyibo na Anambra steeti we create jobs ọ bụ nwa na-eme ife ndị ọrụ oyibo go and do your own work ọ bụ ya kpọpụta ya akpọpụta is it by force ije bank ọkọrọ bich you were ego you don't force me it's my money my sweat ọkwa wetego m na nnele kpọọ most of you ị ga-ebule ego je tinye na bankị o wee kwe ego na-aje ụmụ ife a na-akpọ land bank wee kwe ego wepụtakwa ego aje goro ala tụọ isi agha dị a bịa na nnele kwa ala tụọ isi agha dị a ndị a nwere ike ikuchi ego gị echi onwefe ị ga-eme akụchiri ya 1970 onwefe ime nna gị ọgwụ ife ọme ọnụ ọgwụ onwe ebe nna gị mere ahụ ntu a ka anyị si na-eme 20 pounds ka enyela emekwa ya na God ya nto your hand fe niile God fe ndị ga-ama na ị nwere action fa na-azọ eze n'ọnụ you can't do anything mba ka ị ga-aba baba mbabasị anyị tinye God na-agụ ka ọ na God judge them ịgba na igbo onye riri eri enwe akwụfe dị ka God judge them ọ ma nọ ife a ka a ga-ekwu a na-eri gị God a na-ajọji ha nụrụ ọfụma ị nụrụ ha wee na-agba bọọlụ na-asị ka ị na-negotiate na no negotiation a na-atụ chakọm we don't need it ha mee anya na emere ya n'Imo steeti jee kpọta ụzọ dị mma tinye di ya enwe ife imenwu
What if you na agbali nna biko ka mụ anagbo ụlọ ụlọ ibe pụta 9 minutes side na onye ọbụla ka uruzie taa nna onwekwe ife dịka onye ọbụla ga-anọ onwekwe mgbapụta echi ka ikwu mụ na ya ikwu onye echi ịma na ọmụ DOS n'onwe you go see am tomorrow try ya onye ọbụla ga-anọkwa n'ụlọ onye ọbụla ga-anọ n'ụlọ Nnamdi Kanu pụta echi onye ọbụla jebe ebe ọ na if Nnamdi Kanu no come out tomorrow onye ọbụla anọrọ n'ụlọ until Nnamdi Kanu eje court abalị vasis otege kwulie wee bido sit at home since dịgbo na anọ n'ụlọ degide pụta kịta na asịfa gị nna no try am o ka nna gwa gị eziokwu o ka mmadụ ibi arapụ inwe problem nne ka ọ dị biko udo dị ka ọ dị na-echi kedụ onye ka a na-akọrọ dị aka ọ bụrụ onwe nkata akpaghị kọwa anya ọfụma na aka gaghị sịkwalife a na-eme ọ bụrụ position si a kedụ dị akọ bụ ebe a ya bụ na-abụ onye ndị otu ndị DOS okwu fada akwụ ọtọ nwa kafasi ekwu fada aghọtada ọfụma ndị mgbu ndị debere arụ na fanwa bụ IPOB n'isi ife IPOB na akịta fa agbabasị ya n'ime zochisi iru nwekwa nke chọrọ ịdọnye iru debesị arụ na owutegbuo ofe ha chọrọ dịka ikwu okwu saịdị ahụ ịnọrọ ife a na-emebi na-ezuzu ya debe arụ na ibu elo ya memba ife a na-emebinarị na-emegheri bịa kwuo okwu imekwu blonu ti n'ime akpa akọchit gba ndị mmadụ na onye ọbụla nọ ifu na obodo na panikizi ịgbagharịba na nke na ndị igwe ka nnukwu igwe ahụ ege ka mmalụ igwe na-ekwu onye bụ igwe a jee nọrọ wuchi Nnamdi Kanu n'ime ebe ahụ gwa ha na ọ bụ na Nnamdi Kanu apụtara na ọma apụta ebe Nnamdi aka na-ayọ ọgụ sị gụ biko na ife onid bụ 100 people 100 ọfụrụ 10 nkịtị ọ rọtara na-eme DOS ka agbapụrụ DOS emugo since m na-eme expect na DOS ya ekwugo okwu ya crack brain federal government sef tụọ Buhari pachi nke jụọ ya si eche na-agwụ n'okwu na iburu original why na ọ dịrọ na iwu a why na ọ dịrọ na stew a na ife anụ ha na chaji Nnamdi Kanu na afọ ya dị ya afịfe a na-ekwu nwa ife bụ ome ka ntị nụ ihe mere ntị anụ onwe nke ikwuo taa echi a na-ekwu hey ikwukwa ọzọ kwube okwu tọk ka obodo na-agbagara agara ọ mmadụ ka eji ebe a bụla Nnamdi Kanu na dị nwere ife ọha agbago bụla Nnamdi Kanu na asa dị nwere ife ya ka eme elekshọn na agwago m na ife m ga-agwụ mụ analigo n'ọrụ na ọfụma mgbe chifo ka nnụ kene from ndị DOS ya kafa kwuo ya direct na ọfa nwakwulie echi ka ị ga-ama onye bụ onye onwe ka anyị fụ nwaanyị ga-eji gị ekwu ka anyị ma Nnamdi Kanu ọpụta unless chofo n'otu nye m mkpasị anyị na maazị Nnamdi Kanu adịgo free mana ọ bụrụ na Nnamdi Kanu apụta echi onye ọbụla ga-anọgide n'ụlọ ruo 10 ka anyị kwuru ha n'aka ndị amị abịalụba anyị na Anambra nọsi afa ya na barat polisi ya 45,000 a mesịa faka ya nachigo mfasi wee bịa yes soja come soja go fa abịasịa degogo ebe a bụrụ obefa they can stay here forever ụmụ planụ ka e wee mee election a ka eji wejide Nnamdi Kanu wee debere ya 10th of August just mee ya ka ọ dị nso ka ị nwee hope why na adịghị ebute kesi ya on 2nd of August a ka ebutie to 2nd August ebule ajedebe 10th ka e wee mesị election ya ka e wee kodo oghe anya na ka emesigodo election sirapia ka emere ndị na-agbaba okwu bụ ndị na-achọ ịbụ gọvanọs ịgwara ndị a politicians onwe nke iji okwu aka na-agbago okwu ị na-egefa ntị nna gị na politishan ekwesịrị ọdịda eme elite nnọọ negotiation ọkwa isiri ịchọ politiks ajụkwa m ife niile a n'oge ka anyị register as political organization as financial politics gị na politician wee na-achọ ịba into agreement which kind agreement ọ sịghị na a ga-efoli ya political solution rapụ ya na o nwere nke na-ekwu eziokwu don't listen to them
ndị pastọ join pastọ ndị ukwu ọzọ eme ọzọ ndị pastọ ga-ekwu ị na-egeba ntị ndị a ka ị na-ege ntị maybe if you let them talk na-eme ife a na-eme ka ọ dịfa mkpa gọvanọs isii nọ na South East akpọ gị mitin alụọ Chekugumi dọbara iru na-ekwusi ikwu okwu ọkatụ iru na-ekwu okwu na ọnwa Nigeria belongs to everybody. Now all of us get up. I si na anyị chọrọ ịpụ doesn't mean na ya nwere part na Nigeria. We all own them together. Yes, so still as far kita na aka bụ Nigeria aka nwere right there. Come out to talk. We go and make we dey fear. Na do here. What iru here? Now mmadụ ka eji n'ime prison a. Na dị ka n'ụzọ iru ezo ị no go know am. Bata n'ọnụ full. Ị na-agba ọsọ ndị DSS. Ọgbaba nwa ka ị na-agba. Ọ ndị DSS ka ị na-agba. Na ndị EFCC nwa ife gbasara gị na EFCC. Ọ ndị DSS na SSS. Ọ bara achụ. Onye iro gbasiwa mbọsị alụrụ. A freedom fighter no dey fear anybody. Nobody man iru ha na otoru ha no ma na afọ tadia. Ka nna gbakwa go. Ara anụ si ara akpọsi afa na-akpọgasị afa. Nna, ọ bụ na akpọpụta nna ndị ka n'ụtụtụ echi. Ọ bụ na ndị ka na-apụta echi maka ọfọt ka egwu. Ma ọ bụ na ọ pụtara ọfọt. O nwere ife ga-eme na 5th jeruo 10th ama abụ sit at home. Iwu mekata na ọ ga-abụ sit at home. Anyị sibe ma ọ gara nkwụ agwụ n'ime ọfịa. From 5th ga-abụ sit at home unless akpọpụta nna ndị ka. Ife a ife ndị IPOB gwa ndị Igbo niile gwa ndị Biafra niile na-etu a ka ọ ga-adị. Ọ bụ na ọ ma dị etu a next time before ị na-enye ọda icheki anya ọfụma ịgbakọ iru ịgbakọ azụ ọ bụrụ na ichekisi anya ife ọ bụla bịa gwa populace ifo na onye otu azụ anyị ọ bụrụkwa ekwu nke echi adagharịa sịrị abịa nyekwuo nke ebe 2017 na anyị ka na-ekwu okwu ya na-achọkwa ịbịa 2021 don't try it. Anyị dana kpọnyere Maazị Nnamdi Kanu n'aka echi ọkwa na onye ọbụla dọlara n'ụlọ simple. Thank you. Ya ụmụ iyo ya maara ụlọ mma ndawe Igbo mụ na-achọ ka nna lie kene dịle ụnụ ncha niile dị dọnyeliru n'anya si ya five bụ na ụzọ ọbụla gbaala ike na anyị ga-agalịrị ya ụbọchị njọ kwa mapụ anyị n'ilo ndị nna na-achọ anyị ọnwụ fa ga-anwụ ndị amị a niile kpụbatara anyị Igbo ajọ ije ka fa ga-eje ma ọ bụrụ na fa kwụbara ije ma ọtọ na-achụ ndị na-achụfa mana ọ bụrụ ka abịa onye afọ agba anya egbe tụrụ onye IPOB iru ga-adịfa ka azụ fama ama etufa si ya na n'ala Igbo fama aghọta etufa si wee na n'ala Igbo ka nna agwakwago fama aghọta ya igwe ọbụla nọ n'ala Igbo na-asaịnụ ndị na-abịa ka gbuo ebe anyị gọvanọ ọbụla na-asaịnụ ka ndị a na-bịa gbuo ụmụnne anyị ndị gọvanọ niile a obodo ya gbacha ụlọ aka ekpe 1 by 1 bido na Ebonyi steeti gị nwa bụ Ụmụahị Dave Ụmụahị gị nwa bụ onye na-abụ onye isi ndị South East ịnwa anwa saịnụ akwụkwọ ka ndị abịa ofu mmụọ Igbo ọbụla ndị amị gburu be anyị aka ya dị ọcha ọbara ya adịghị n'isi ma n'isi ụmụ ma gị bụ nke Enugu na-emefe ụmụ ọma ihe ma na Ibuka na-emefe Ajibọ anyị ma na ịnacha ịbụ prezidenti ọ na-agụ gị agụ ịnwa anwa bie aka n'akwụkwọ na amị ga-abata n'obodo ọbụla n'Igbo gbagbuo onye aka ya dị ọcha nwa obodo ndị mmadụ ọkụ ọbara ha niile ga-adịghị n'isi ị batara Anambra steeti gị nwa na-achaji onye Anambra 500,000 ife ọbụla mere onye Anambra na aka ya dị ọcha na nka isi ka ọ ga-agba gị nwa bụghị ụzọ dị mma ọbara na adịghị mma mgbafu ịlaikiri ewufi awụfu ebe ị na-eme ka ị wee nọrọ bụ gọvanọ nweta ọbụla egburu sofa aka ya dị ọcha ọbara ya ga-achụgharị ego na ndụ ya ọ na-achụwa na-achụ ụmụ gị bụ okezi ikpeazụ oke alụmanụ chọọ iru ịgba n'iru ga-achọ njọ ka m kọwa alụghị ndị nọ n'Abia steeti dọlụ ka iyi onwere ife na-alụ alụ onwe nwa Igbo ọbụla egwu na steeti aka gị dị na ya ewesaịnụ ndị amị bịa nwa aka ya dị ọcha ọbara ya gara achụgharị unu ncha niile bụ ndị gọvanọ unu ncha niile bụ ndị igwe unu ncha niile bụ ndị PG kọmuniti ndị alụmanị niile dị iche iche alụmanị trua na-azọ PG nke iyi ụdị a ị na-alụ PG obodo gị gbaa n'ibe ị na-azọ PG egbe eluigwe gbagbukwa ego ị na-alụ PG unu ncha niile onye ọbụla tiri aka ewekpọta ndị amị n'ala Igbo ewe na-agbagbusi ndị aka dị ọcha ndị nwe bụ politishan alụmanị maka ị na-achọ pawa ọ bụrụ aka gị ụba n'ije iso n'ife planụ ka ewejiri Nnamdi Kanu
Gee ife ọbụla mere na ka n'isi ụka ọ ya agba ọbara ụmụazị na-egwuregwu n'ala Igbo n'isi ụlọ ncha ka ọ ga-agba ụbịam ga-atụ ụlọ bie na be ụnụ ụwa tụ ụwa iri unu tinye many families n'ebe akwa tinye many families ọgba aghara today ụfọdụ enweghịzi ụlọ ụfọdụ ụmụazị bịa n'ụwa sef a na-ebe akwa ebe akpọzibaje bụ na IDP camp ọsọrọ ga asọrọ ụmụazị dị na anwụnta na-ata echi ya na-aya typhoid malaria ego eji eje ụlọ ọgwụ adịrọ inweta ego n'elu ụlọ ọgwụ afụrụ ezigbo ọgwụ fake everywhere ụmụazị a na-anwụfụsi everyday ọ gbasara ọgụ ị na ọfụma chukwu ya bụghị ọnụ ka ọ na-aga nsogharịba gị ya ala everywhere n'okwu ọzọ eme ọzọ ọkwa ịbụ nke ikpeazụ a mpụta try am make you try me ị ga-aga na satọ ka mgbalị ebe mgbalị ya bụkwa ife ndị ala ahapụtagokwa n'ọlụ a ka anyị gba ndị anyị chapụ n'ọlụ a chukwu kele ụwa meela anyị fọma anyị ga-alarụ anya si a ezi ụlọ ụtọ ka anyị ga-enwe anyị ga-anọ ezigbo nlọ chifo ife ga-adị n'ụzọ anyị ife ọbụla anyị tinyere aka ọ gazi ọgazi anyị gbuo n'aka ndị gbuo n'aka ebe mma ka anyị ga-ebute ife ọma ga-akpọ anyị iru na otu ndị ọjọọ gbata aka onye zuola anyị mma ya bụ ma ezuo nke ọjọọ njọ luo nye aka ife anyị chọọ bụ ọganiru anyị chọkwa agali ofu si nye anyị agali ofu gbara ogbe na ife ga-adị mma ndị niile na-eme anyị anya ọkụ n'ala Igbo chọọ ka ba bịa weghalụba anyị fama emenwu ya anaba anyị ga-achagidekwa ọkụ nkechi ọkpa ọcha anya ọkụ ọma abatanwu ndị niile bata abata iru ga-adịfa ka azụ fama ma oge fa ji wee na ala Igbo ga-adịlele omenala anyị ga-adị ruo echi anyị ga-adịkwa nke echi n'echi ara agwụ agwụ ọ ga-adịle anyị na mma ụbazu ime ya mmadụ na-arụ ya agadi nwaanyị fụla anyị wee na-agba okwu jijiji bịa mmụọ ka ọ ga-eji gbanya bụ egwu ọ ga-adakpụsi street jekwa anya dị ya yes onye fụla anyị na-ebe anya mmiri akọkwara gị n'anya etu a ka ọ ga-adị ụzọ ọ ga-agba itiri esi na nke anyị na-eme ama aga nke ga ama aga nke ụmụ ga ama aga bewu ya si na agha saa esi na be mmadụ ama adị ebe ị na-ala obi iji gwọọ ọgwụ ka di na nwunye gbasaa ije gwọọ ọgwụ na nwa mmadụ ama anụta ji ije gwọọ ọgwụ na okolobịa mmadụ ama akụta nwa ife ọbụla isi ụka ọ ga-agba one by one all people like you ka m ji apụta nke ikpeazụ a jebe ama adịghị mma naba anaba ama adịghị mgbe ị ga-adị ndụ n'ụwa were anya gị ofufe ime onwe gị anyị ada-eche God jọji God ada jọji na kes anyị na jọji ya ime mma ka ị ga-aghọrọ ime njọ esobe gị omenala nke onogwu Igbo nọ n'ime ya eze ụmụ iyo chukwu kele ụwa nọnyela anyị gozie ọpụ anyị na mbata anyị ife ọjọọ nọrụ n'iru anyị nọrụ n'azụ ife ọjọọ nọrụ n'azụ anyị nọrụ n'iru ife ọma nọrụ n'iru anyị nọrụ n'iru ife ọma nọrụ n'azụ anyị nọrụ n'azụ nwa ebe ọ bụla ọ na-eme eme anyị nọ dị ya ife anyị jere ọlụ oyibo niile anyị jere n'obodo dị iche iche bụ ka anyị je kọrọ ife ọma anyị mgbe a na-agwuwe n'abalị a wekwu ife ọma anyị ga-eru anyị aka n'otu n'otu ife ọma dị n'obodo anyị ji anyị lụọ ya nwere ife ọjọọ dị n'obodo a dịrị ndị obodo ọ bụrụ nke anyị ga-adị nke echi n'echi ara agwụ agwụ okilikili ka a na-agba ukwu ọsa ada ala elu ka fara bụ ndị na-agba okilikili ka enweta anyị famalụ amalụ ọchụ nwa ọgwụ nwa ada nwa ọgwụ nwa ọsọ anyị jebe na anyị ga-ejelu anyị naba anyị ga-analụ ekwukwesị ọcha ihe ya gburu na-akpụ ya oji ihe ya gburu na-akpụ ya anụmanụ ọbụla na-aga n'utu ya mma na mma ya aga njọ na njọ ya aga anya na ntị ara afụ onye zuola anyị mma zuo onye arụ mana ọnọdụ ugo adọrọzikwa egbe mma onye ọbụla malụ ka o si wee nọdụ dịka ịbụ onye Igbo kpọbakwa chi ana m akpọkwa chi m ụwa bụkwa nke onye ụwa bụ onye na chi ya okwu etu a ka anyị nọ Olise azọbakwa ụmụ nakwa ife na-eme na anyị Igbo ndị ọjọọ karịzikwa fa bagbutegokwa anyị ụmụnne anyị nwaanyị chenọ ndị anyị na-afa kwu egwu felegokwa anyị kọpọ na ego tinye n'akpa kpọọ onwe fa na fa bụ ndị isi emezu ọkwafa nwajikwa jesikwa ndị amị bata ndị amị abatagokwa ọgba aghara adịgokwa n'ogbe taa kwa ka egbu ndị polisi nọ agbanyekwana na polisi na sekuriti ju everywhere mana steelụ mmadụ na-ada ruo ole mgbe ka anyị na-ekwu ọbụla ọnwụ ike ama agba anyị iru egbe niile a na-agba mgbe egbe niile ọma atụfiolukwa jetụ onye na-enwere ife ome onye kwa anya ji eburu ndị otu ya ọ bụrụ ndị be anyị ga-adịnụ ka echi ara agwụ agwụ mma ka anyị chọrọ njọ ji alụ ndị chọrọ njọ ọ bịara be onye abịagburu ya ọ naba mgbugbu apụrụ ya n'azụ ndị niile bịarụ na be anyị chọta ife ọma solu fa naba mana ọ bụ na fa bụ ife ọjọọ n'obi ife ọjọọ ka esofa wee na ọbara onye Igbo ọbụla awụsi ọ ga-abọ ọbọ jeruo mmaji kwuru mmaji ụwata ụwa jeruo ụwa iri n'otu a ka ọ ga-adị ndị ichie ndị mbụ na ndị egede ụnụ ka anyị na-akpọkwa n'abalị a sio ọkwa afọ ụnụ ka anyị na-aza n'elu ụwa ebe ahụ nọ na be mmụọ na-ekwukwara ka ya kwulu anyị na-ekwukwara ka ife ọjọọ ma anyị ebe ahụ nọ na-agbara anyị ọgụ na mmụọ ebe ọ bụla akpọrọ anyị afọ ọjọọ kwechirinụ ndị a zọpụta na anyị kpeelu na anyị ikpe anyị na mmụọ na-ekwukwara ka ebe anyị ikpeazụ ibu afụfụ niile ibu mmụọ niile fabụrụ anyị zena anyị ibu a zena anyị ibu afụfụ zena anyị ibu niile ma ndị aka nkụ ndị mere aka nkọchasị ndị kụrụ anyị aka n'azụ aka na ya ma afụ ego
famala amalụ na-azụ aka jelu na ọkụkpọlụ nata aka ka ọ gbanwepụta ụgbọ epepe niile ụgbọ ojoo niile ụgbọ ndị ọjọọ ụgbọ afụfụ niile hiri n'iru anyị sịrị unu ga-apụ na o nwere ife ọbụla a ga-emegide anyị n'ụwa ka ọ bụzie na ya nọrọ anyị ga-adịgide ife ọbụla bụ ife ọjọọ ọbụla nọchiri ụzọ anyị chaa n'ụzọ ka anyị were ife anyị ụmụnne na ụmụnna a na ebe a sị m na ije niile anyị jee n'ụwa ebe anyị ji ịchụ ego onye ga-alụ mmiri jebe ịchụ mmiri ife ọchọ ji egbu ogbu ugboro mmiri anyị chọga anyị ga-ekute mmiri dole edo wee nata ije anyị ga-abụkwa na ije nkụ ije mmiri ọma bụkwa ije nkụ ọ na-abụ nkụ gwụ n'ọfịa kpụkwa pụọ n'ọfịa ije anyị ga-abụkwa ije nkwụ ọma bụkwa ije ngwọ na-agbakwa yoyoyoyoyo ọ na nkwụ na-agbakwa na-atụ pem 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 ọtajuo iko anyị ga-atụgide pem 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 tajuo ụmụ nwaanyị anyị unu ga-amụgide pem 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 mụjuo ụlọ unu ga-amụ nwa ụnụ ama amụ ụmụ ya maala ụnụ mma onowu Igbo ndị na-achọ nwa kulunu nwa ụnụ na o nwerekwana ife unu mere iche Chineke na-enye nwa ya nyeghị nwa ya kpọpeela ụzọ ka anụ akwa nwa na beghị ka ị gwụọ nsị nwa ka ị gbalife bụ ụtọ nne ọ ga-abalị nne m ebe ọbụla ị nọ gị bụ nwanne m nwoke na-ebe akwa anyasị mgbe ọbụla saịdị ga-adịrọ mma ego adịrọ itinye aka ebe ọkpọchie akwụkwọ onwero nke na-aga ife m na-ekwu nwanne m kpọọ chi kpọọ ọnya n'ọlụchighị nso malụ na ịbụ nwoke na o nwere ife iji bụ nwoke gị nwa bụ dibịa ụlọ gị nwa bụ onye ji isi ezinụlọ ịnọlụkwa na idis ịnọlụgokwa zọba onwe ya na onye chi na-azọ na-azọ onwe ya onye chi na-azọ na-azọ onwe ya anọkwara otu a wee na-eche na o nwere chi nwa n'ebe nwa ga-abịa ịzọ ọ ga-azọ onwe ya zọbakwa onwe ya mana ibe na-ekwu bụ ya ma alụghị mgbe igbuo n'aka nna igbuo n'aka ekpe ka igbute mma nwanne m ihuo ya ka ihute si gị ya ma alụghị mma Chukwu abịa ma ga-emezuru onye ọbụla dịka ọchịchọ nke obi ya si wee dị mekwuo n'ụmụ n'owu Igbo dịka ọchịchọ nke obi si wee dị ọchịchọ nke obi n'abalị abụ na maazị Nnamdị Kanụ ebe ọbụla ọ nọ na ọ ga-apụta aka ji ya ga-arapụ ya onye ji be nweta were aka na aka na onye ilo wetuo ka ọ were fịa ọchụ nwa ọkụ nwa ada nwa ọkụ nwa ngwa ọsọ egbejelụ mba ọ ga-anata nna ahụ jee chighata na anọ bịara nwere ife na-eme n'owu Igbo Chukwu abịa ma ọ bụrụ na anyị gọrọ wekwuo na nwụrụ amụsụ mmụọ ma nke mmadụ ya agbagha ya bụ okwu ma nke si n'ikwu nne ma nke si n'ikwu nna ma nke si na be anyị obodo anyị kọmuniti ebe ọ bụla anyị si na ma nke si n'aka ikwu na ibe ma ndị ọyị fama afụrụ anyị anya mma n'ụzọ anyị mma n'ụzọ gị onye chelụ gị nke ọjọọ ya were isi ebu mana n'obi m ife nnekwu ya gazie elu gị ọgazi gazikwuolu mụnwa ụkwa mịalụ m ya mịalụ nwunye dị ofe niile anyị gọrọ oge mezuru anyị na-eke meela anyị n'olie omee na afọ omee na nkwọ n'afịa naanị ụbọchị na-anọ Igbo jikwa ebili ife niile anyị gọrọ anyị gọcha wee sị n'ọkwa etu a ka ọ bụkwaghị etu a nekwa ọfọ nekwa ohio ha dawe Igbo eze ụmụ iyo oribilitala ya maala ọnụ mma onwere ife na-eme nwere onye ka ji bụrụ Igbo anyị na-ekwu okwu with authority and power onye Igbo na-ekwu okwu onye ya na-aba n'ime onye a bụ si jemba ya DNA ka gba ma ọ dị nwere ike bụ blood janjaweed Igbo ọmadị ọgụgụ asịnị okoyonyeke nwere Emmanuel obi sivila abụme ememenike echi agbanụ mma na Okechukwu Paul Pachens didi Okechukwu Paul nwanne afọ nke ọ bụ Prince Ike Kasdom 56 ọnọdụ ugo na Ọkịja Emeka nwa Bishọp Peter Eberechukwu Okwute Chika Okafọ Felix Amakuchukwu Emeka nwa Bishọp Ezuzobi Basil Emeka the King Ihe Diamond LS nrụtara m Chukwu Ebuka Okoye Ibe Kalistus Chinyere Ikechukwu Ọbai na Ọjị good night nwanne anyị ga-afụ na echi ka nke anyị afụ nke tọrọ gị echi gbawa afụ Nnamdị Kanụ ka anyị pụrụ echi ọ ga-adịzi na anyị mee ndị akịta tomorrow anyị ga-afụ na echi but m ga-abịa earlier tomorrow I'll come earlier tomorrow m ga-paste notice before mpụta daalụ sure maka ọdịzi na ya
Love you guys. I am officially. Yeah, sure. Man, guys, love you guys. Good night. Hey, Chris Brown. Thank you. The Young. Chico Emelano. Na Benizo, man. I am one got my Benizo. Can I on? I want to Apatino guy. No movement. How about inside the house? Can never go. I'm alone Charlie them. Minute Enzo. Oh, yeah, Tia 5,000. In fact, you have 20. Minutes, okay. The king, half of I had another pull out. If I don't kind of with a little update, if I know, upon no two, you can then with a upon subscribe to my YouTube channel. Subscribe or no we will TV on YouTube. And what is going to cost? The same that you watch Facebook, here you watch YouTube. And the yellow breaking if I'm not knows where I can get here. I want to send a guy with you. No, we will TV from Canada. Subscribe or dear. I do go Cynthia. Boy. I do go Cynthia. Every day. Jebeno know we will TV. I na drop video there steady. Can I while video e na confirm ya. I na go kafasi akọ. If I prefer the best television channel of the year, ka federal government. Akpali akpa. E na abia no we will TV. I na nwe ya na ndụ. Na ego si adị kịta. No nekwa nkekere eme na hapụ ndị a. No ka na akọ liver. Nwe echi ka anyị ga-alụ no nwe dị tomorrow. Onye gba ọsọ n'ọrụ.